she get born like a mama, but you say go. I'm making that one. Eh? Oh. Ini him naga deme. Just come ini him naga deme. Akwa ga bu onye makwa the government ọwụlọ ọwụ. Akwa nga ga buru ogori mabujiga. Akwa nga buru akari ma duru akari zie ha n'anya buru aka ekwe zie ha n'anya. Ana ha na-enye ha order na asa ha nye m opportunity. Kam nwike wuru policeman m chọrọ iwu. Ha sị m mba. Fa nya nwesi ike iwe office. Maka Chineke kere m na gna ekpedi ha mege ebege mburu ihe anọ m n'obi mege mee. Agụkwa ha na bi m ime o. Ha nwụsikwa ike na bi m ime. Ekpebiele m nwunye ekpebiele m. Politician queen no ka sif na no wa sanwo. Igwe bụ otu ihe gị ga wọ police he bige gị officer gị na aga nje. Police officer no na Bruno. Anything force no na Bruno. Mo la dem cowboy man the scout. Scout no na Bruno. De donye maka na ada trango na mpama amụcha na gị bebe bi uru. O chere mpam na mama amụọ aga be ga lọta ga ebe na ọga n'elu ahụ nne m na nna m tara. Get an organ. You might have Pam was a force on a guy who will let up and pass force from myself a force on one. And I some force on a guy. Pam force from my force, so some non gather one who couldn't hold your force to me. I am. Uniform people. I said force. Oh, I big at it. The donye. Pam was in them, the vegetable. Ndani tentanaba. Oh, vigilante. Oh, we have Pam was vegetable. Pam woni shi hate piano gna we 3 on. Muruge mama wala he basatara mpaga no kana ga me kulite die mu ti makwa nketara chasra ganya. Ihure gi na emem. Mpaga kwa ke won osaka. Utilo riwe no aka mpagi ri otu ri aboshi ebupu ehia wa college gide ndoshi. Akata kono kampaga. Ma takwana gi he bra bia gada informant. Na no titotro mpam naka. Me keni lokla na land e gada the informant ya. Gibe go no ya bra kwala ga mpam onwure osaka. Otu ya n'aka todise aka ya ukwu oke ha ka no I gada the informant mara ihe mpam ike okpara na ala ndị oshiri isi mgbe enwetere elahia nwa oke bram ke na ogologo na anọ gberegbere mgbe enwetere ogudu mbozuru oshi mgbe agara ha ihe a aka ntata chenkwom ọgụsta sori ihe na-eme nga nne enwe gbakpọrọ oshi ahụ asị ngo na ọwa oshi mgbe ọ na-atụ nkwụ n'ihe nna dọgụ na ama John ọta suga nga ari mgbe ndị bịara ọgụ n'ala bịa ọgụ mpam onye wo one man stand mpam one man stand naanị agụzụlụ oke lọgụ ni ọgụ ụmụ ya ụta kwesịrị naanị mpam alọ ya ha ji were ma gbuo ha bụ ese wọsa aka mere ịchịta na ajịja ese ịbịara nga akọtụ kaka ga-agwa ndị gọọmenti go gwakwa ha burukwa ogori ma gbujiga ha nche ha ala ha ga-akpachi mazị nje aka mkpọ onwe m gị ga-anọ ngụgba m tete n'ụkọchụ ka m kwado dịka onye polisi chi nga akpọ ihe ga-emechi ya mee ka mgbe Sọl nọ n'akwụkwọ nsọ Sọl ji aka akpọ onwe Samuel onye otu ọkpụgba ha nchacha aha ndị akwụkwọ nsọ Ma, ¿qué cosa de la? ¿Qué se fue meti? Papa, ¿qué le hago? No, not able like this. Mama say we Megan. Jeba bagi. Papa, acho de mo no. So, Mama di me. Cause Papa, we hulo. No. What go? Saturday me nga ba mo na. Imra go di hulo di takere. Nne. Ke ko si ada. Akwa ya? Ai won na ke ko si ada nne. Ke ko si ada. I akụ we na dog. Efejaga aka hotel. Ele ahịa John ọta sugar. Gị mere eze hotel ihu. Ịchọrọ ka nne na nna gịrị ime. Ihe m na mmadụ dị n'ọtọ kwa nne. Bịa. Ịmakwasị mmadụ nwere ọsọ aka. Bịa nwa m bịa m ejighị bịa. Bịa dala. Ka ifuru ihe mere mmadụ nka. Muna division maka Chineke emeda ya otu
I bring machine at all. Ọgụ gara ọnụ mmiri asịzi. Abịa nga kọmpete na mme m gaga shigire gị mmiri ọkụ gaa chaa ahụ gị anyị lakpụ. Kama tisa m kana hospital. Ke isi gị na akụkọ ka kọwulu. Ma nna m. Asi toli na arịa ga ka ga na gloto. Onye mere gị. Kwa maka na hospital. Gị ko na ga ka bodo de la kashia. Ala kasham. Meta ga ka yede gu ko so. Aba sheri. Aga ma akakwa gị ji gile chiri nkwụ m. Nwa aka kpọf. Yiri be no ko ma bala yi no ko ma bala. Ọnụ ọhịa. Na-etotu m si enweta ọrụ dị m mkpa gị bịa gị esi ejikwa mmiri ọkụ mechaa agụkọ ọkụkọ. Tanụ na bịa isikọsọ ọkpụ n'oche nna ọga gị na ọga akpọla oku nna be ha pụsịtachala ahụ. Akpọla oku nnụnụ ha pụta shapụta fly luku bube fepụta. Ijiri bịa nga lekwe ihe mụrụ na m agbọbịa ma ha ka gị lekwe ụdị mkpọrị na-amị gị mịa nwa igu gị mịa nwa eresha nwụsị ike ịmị mịa ụmụ ihe dị mma. Ka m metere nwa eresha lekwe ihe si na buru na-apụta ihe ndụrụ ala. Ihe ahụ na ji na ọnụ o si na ji na gị na nne gị. Ọ si na gawudu gị na nne gị. Ọ na-adị ji. Ọ si na linen gị na nne gị. Papa, gị na-emechazi kụzi isi mee ya? Aba igwe ego ekpo okwu. Ị ga-agba isi olu eme polisi. Mmadụ ka isi gị anọdụ n'okpu ndị polisi ahụ okpu ndị nze ka m ga-azụ ụlọ ekpe gị okwu. Biko mechikwa ọnụ. Ụlọ nga ogbe isi ya. Ụmụazị ibe go mee ha agba dị mkpa n'ogologo. Ihe gara aga bụrụ oji isi kụrụ ụmụnna ya. 14 and half ọ ihe ibu n'isi. Isi ụwa. Head of state ọ ihe ịwụ. Chere! Ị ga wait akwa ụzọrọ hapụ ya ji edo na gụga ihe. Ụzọrọ ọfụma, kwụrụ ọfụma. Attention! Ekwukwulu ka na m chefu ihe m mechata. Papa, I'm not cut out for this thing. Na no cut out. I'm able to see him cut out we go. Can get with the scissors no thing. I don't really go to cut ya out. But get money and not cut out. Make an asri beke. Make an asri beke. Mbi don no go bonyo na no family go bonyo na get eme beneficiary to it. Unu kuno nyanta ga me beke den kost. Tona zago. Hey, Fungu, yanga. Baya, apa. Happy ya. Apa kata? Papa ogini. Yanga ganda kime suwe. Papa biko we hona daga lesson. Lagi lesson. Lesson kwa kataya. Lesson kwa tubataya. Iga je lesson. Lesson kwa mekwe lesson. Iga je lesson. Lesson onya kwuru ugwe. Chirikwu. Chiri. Obe nuju. O lesson ke ga je kege mankuro bigo ye. Chiri ogba aka abo so ebigere go do ya na eji. Nwala na ndị gị na ha na-eme lex wewo. Ụmụ ruru ụmụazị Igbo ọbara ha ka na pọmpụ apọmpụ. Gigo gba gị buru nwa go dawara ha. Mkwasị iri brief onye ọla lega anya n'isi ote anya abagala beyond your ejima boss. Ị gaje lesson. Akwago ka ị gatụta ime. Ị gatara m otu esiri m gụnụ. Ọ bụ ha agwa agaghị emu ihe ogologo ọdụ. Igla drop otu nne gị si drop go. So anya ka m na-ele. If car is not taken, otu esi drop go ka ị ga-esi drop. Ma ụlọ nga ka ị ga na drop. Let me send go police hospital na problem. Papa, you ring police. Count me out. I'm not interested. Yeah. I go while I'm lesson at all. Make it to count you out. I got go upon a family. Otu esi agapogo ba ga-eso ta agapogo forever. Upon this family. Come on now. Agadi ma atago. Ama court upon a family. Okwa so court out. Ị ga-ahụ ketoro bịa ti. Enwebedi ihe hụrụ. Okwago. Mama court to go out.
Carrot. Unu mean lekwe mo ịmakwa ndị uwe ojii emega aka kpara unu onye akpọkwala m aha lekwa bụ m aja anọdụ ya kwụna ihe m na-agwa gị aja anọdụ ya abụghị aja anọdụ ya na-emekwala ihe a tiga anyị na nsogbu aka m ụkwụ m anọdụkwa ha ya ụtọ ọcha elokwe ga-eje etiga ledin onye ga-abịa ịzọpụta m ledin nwa anụ ọjị ere nwa mpịrịkọta ovara pọpọ kwa onye ga-abịa ịzọpụta nya m na ọgana nsogbu ugbo onye ga-abịa ịzọpụta m ga-echiri mkpirisi aka na amadị ebe echetụta ime go bịa ịzọpụta m anụ ọjị ere ledin ego anya atụtara n'ime ọkwa onye ga-abịa ịzọpụta son of the sand ka m na I'm the legit son of the illegal son of this land. I'm among Mushimike. You can't be Tigramoka. The illegit son of the land. Don't him war. Here we run out of Tanimusa when emote Bakropa. And for your informant, don't be panis. You know, we have brother. Atalojo, Yawota Ojatlaga. We hope here. Papa be Dochina Harpo. Don't be panis. Ihe wunga wago ba wuji kreme maka ije na anyị na-egwepụ ụgba otu ka anyị si egwepụ ụbịam mbata anyị gwepụta ọganihu ego polisi enwere esi polisi pụ ha na-ada anata nwara anyị moto ọbụla kwụsịrị ma akwụkwọ gị ozi ma ozi dị ezi ha ga-achaji gị nata gị ego so ihe anyị gajewe ihe ahụ ije ọganihu melodam isn't it? Mama, ka m gwa gị enye na onwe gị nsogbu ị hụrụ anyị pụọ ngwa ugbo achọma anyị achọma ị nwere ga-achọ di gị because ị hụrụ kpam owo ne ga-egide m ihe ofe Disemba m owo ne ga na perfume fa na ya chọọ onye etu onye a ga-achọ ya chọọ nna gị mana ga-ele onye dị mma ọchịchọ mmadụ na ọgwụ onye ga-agwọ nga ole gafere ka agada ahụ ga-azọgbu obi biko ngwa pam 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 pananam pam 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 pananam pam girigidi dim attention heart easy body left roundabout over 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 etekele over etekele over eti hani otu ihe niile ihe na hand lo ya over maka chukwu okwu anodo nke ka ọsọ m bidozie nye gị order ọsọ m nye gị instruction n'anya m agwago ọkwa ịhụrụ ọrụ anyị pụtara nga emebụkwala m arapụtakwala m achịpụtakwala m ụkwụ echi ọrụkwe m gba gị hụ mmadụ gị mee ka ha mata sa iwodo na-ewu polisi boy mee ka iwu ezigbo polisi ọ dị eme na gị na-atụ gị ụjọ eme ka iwu polisi boy papa village a whole police dị ka ba kpọga police boy papa you are degrading the officer of the law village officer ka na boy police boy papa alakiri mo kwa ikwu ele onye wa officer mwanụ nge ote ha nga ka iwu officer ha iwu officer nkete anụ ọjọọ eri dị ka gị so ndị officer pụta bụda gị kwega na line kedu nwa akpụrụ kodo dị ka gị na-apụdụ nwa isi nwa mkpọ anwụrụ maka chukwu gị kwe m nwere ihe na bie gị n'isi ya daa ka ebe dị ngwa daa ka oyi wara na-agbago ka ọ ga-ekwedịrị awụzie n'isi na gị gaziri ike nwa obodo ịmakwasasị iwu ọfisi ị na-awụ ọfisi shi ụmụ latrin nga na-anya gashi n'ime aja enwere obere Pakistan ga-arụ arụ ya ote onye nwekwana ngwa agaghị atajira na ngwa anaga 50 naira ọ wụ ụdị ọfisi ịwọ office of the law ka anọkọta law were ọfisi otere mega officer law ọwọ dịkwa law ịdị lawless ego na-eme na-akpakwa nkịtị ihe mmawa the end of today ego anyị ga-ebu nga anyị ga-anatarịrị ego nga kwenụrụ nga atachene m ụzọ asịgodo nna m nwụrụ anwụ kulite samtaghe ụzọ ma nne m ma nna m ya ga-akwụ ụgwọ agadi m ataghe enwedị ihe ga-anabịa ịnata ego kwa nga anyị baịgụle biznes bụ na anyị baịgụla
Papa, you're going to come to garden. Papa, you're making that, ndị ozugbo ndị polisi pụta n'ahụ anyị na elehe gere ndị ozugbo ndị polisi bịa n'ahụ elehe m na-aga abụọ ga-eme ele otu esi ama ezigbo polisi anyị agaghị ya n'olu ka edeghị ya n'ọnụ ọ bụ uwe mere ha niile wuru otu ma ezigbo ya ma ndị na-awụda ezigbo ha gafete nga anyị kelee ha dịka polisi ibe anyị ọgụga ga-abịa ịgwa ha na iwuda ezigbo ha kwụrụ ha anaghị eme ha as right anyị bupụtara ha obi ha gafere anyị gafere onye na nke ọwa aha nwụ na anyị nwoke Victor onye na nke onye ejile m awa aha mmanụ onye ejile m ihe kparịkpa onwe gị onye ọ ga-abịa nga bi iji m parade onye ọwa ọṅụrụ ka anyị ha gafete nga anyị kelee ha ka polisi ibe anyị onye ọkwụrụ anyị kwụrụ ha gafere anyị gafere do your duty I do my duty you precaution yourself I precaution myself ịnụkwuru ihe m gwara gị ọwụta ọnụ na ihe awa ọrụ gọọmenti agada arụ m ya sa arụ gbuo ọ bụ gị rụrụ nga ịgba arụ gị na-arụkwa gị na-arụ ị na-akpa gị maka ichebechasị gọọmenti kwụọ gị ụgwọ gị gbuo onwe gị nnukwu ihe m na-agwa gị precaution ọbịawala over ọbịawala over hey stop there can I if you approach simply Abuja over Army Barrack over Abuja hey stop there bịa nwoke m kedu onye ịbụ onye ka ịbụ onye enwe ewu ịkwọ n'azụ ebe ka ikwu ya aga ele ihe mere iji kwuru ya na-agaje ebe ikwu ya aga zaa m ihe ugbu a maka na ihe ọbụla ikwuru ngwa ugbu a ga-eji ya ekpe gị ikpe n'ụlọ ikpe anyị ọfisa ihe a wee nwunye m zụrụ kamgbe 3 years na-ada atụ ime hey British amala German kamgbe 3 years agbara azụ ya ọ da atụ ime gị kuruzie n'elu ka ị gatụ ya ime ọkwa nne gị kuruzie ka ị gatụ ya ime mbakwa ihe awo offenses punishing unto law ọkwa ịhụna na ọ sabarala onwe ya ọnụ ya ọkwa ịhụna ya na ọ kpọwala gị onye oshi na onye rape gị hapụga mmanụ gawa igba ewu nwoke m ya under arrest you are under arrest for kidnapping goat ọ bụ ihe ọwụ you are under arrest and ihe ọbụla ikwuru ngo a ga-eji ekpe gị ikpe n'ụlọ ikpe anyị kpọga agaje Abuja gị ga-ebe ahụ gagasịrị ọnụ gị mba emenio na ịkpọrọ nga ebe ahụ enwede onye m nwere ga-abịa okwu m biko ife anyị ga-eme ka anyị mezie ya ebe a hapụ nwatakịrị mmanụ ifuru ewu a ọ wee ezi oyi m gwara m na nga na nke dị ọzọ na o nwere ezigbote mkpi ga-agba ewu a ka ọ mụọ nwa baala m uru ebe ahụ ka m na-eje another double offenses punishing unto law ị chọrọ ịkpọ ewu ka ị ga-akpọkọ ewu ka ha abụọ rikọrịa bọnkịrị ọkwa nne a na-ekwu na bọnkịrị ndị mmadụ na-eri eri na Chineke na-achọzi iji ọkụ emebi ụwa gị gaga ahụ iti gị ụmụ anụmanụ ka ịda mụọ ha abụọ ka mmụọ riwekwuo bọnkịrị ka ha pịawa ihe kwa nne ofen gị adịla dọbụlụ otu ihe ahụ ka ọ dịla dọbụl nwoke m anyị ga-akpọ gị aga kọt ịgaje kọt ịmadụ ndị iwu ịmadụkwa ndị iwu ịba agala ịgaje Abuja mba ọfisa aka na-akpọ ka ife anyị ga-eme ka anyị mezi n'ihe ebe a biko unu na ka ife anyị ga-eme na nwatakịrị chọrọ iwu virgin ọ wee enweta virgin n'ụwa na ụdị ihe ọjọọ mee ọ wee nwee virgin n'ụwa nọ most you people rewe ụzọ niile oge kwasa ya ghere fufu hapụ nwatakịrị obe akwa ndụ ịkpọ ya gị kpọgoro onye ga-agba ya ya na-etinye gị mkpu ọ chọrọ iwu virgin ọ chọrọ ịdị ndụ fee Chineke n'ime mmụọ na n'eziokwu ka ịkpọrọ ya sa agawi oyo mee eba home ịbanyegala ịgaje kọt bido ugbo asara nwa ọnụ gị tupu m akpọ Abuja ọfisa aka na-akpọ ọfisa biko aka na-akpọ ka ife m ga-eme ọfisa ka ife m ga-eme gwa m biko ụnụ akpọrọ na m aga nwoke dada just no gba ya eziokwu I say we shall know the truth shall set us free otu a ọ ga-eme ka anyị pụọ n'oru gba ya eziokwu elebi ikpe ewu agaji akpọ m ya aga n'oke ka onwe ike bara m uru mụtara m nwa ngenukwana m ego ntụfuru nji wee ga ewu a nwunye gị na-amụ ego na-amụ ị chọrọ ịza nna mmadụ onwe ike mụtara gị nwa ịhụ na onwe ike mụtara gị nwa ka onwe ike mụtara gị nwa
ka o nwee ike mụtara ya nwa. ịbagala gị gbaa mmadụ gị gbaa ewu Ee. gị rie nwaanyị gị rie ewu Ihe bọnkị ihe na-eke nwaanyị na-eke anụmanụ. Ewu. ị nyere na akpa taa wụ taa ịbagala into police net ka ị nọ n'ime ya ndị hụrụ ebe anyị sikwa ụdịkwa ụlọ nga Abuja. Hey! federal ọ ga-esi febata anyị n'obodo Ọfịsa biko dị ka ife anyị ga-eme ka anyị mezie n'okwu a ka ife anyị ga-eme ka anyị mezie n'ihe ebe a biko ọ dị ka nwere obere ego m ji n'akpa ebe ka m eji m 500 ihe wa another offensive Ofesi. ihe That shall not bribe. chere gị letakwana asịmsa ka nya ka isi osi dị n'aka m ka m nwee ike eme ihe a ya wụrụ 500 Ọfịsa biko 500 naira dị mkpa ọma ha ka m nọ biko nụ ka ị ga-esi osi dị 500 n'ime aka m chere iwe wụna gị ọ dị ka o nwere ọzọ n'okwu m n'akpa Ma anyị ga-eme comport. ha Ka m mee the searching. longin action ọfịsa oribe na ụnụ ahụ na gị kwuo ka m nwere mbibi n'ote maka chukwu nwere ara ihe mbibi ege na-ekwu don't talk allow my son my Weta. akpụrụ m nke a na Come weta. kama otu ọtụtụ ngwa shiri mkpisi nga apụọ Oya. mpe ewu Move it. ọ dịkwa mma kọba mpụta nke atọ ọ dịkwa mma hey bịa gị na-agakwa be careful ha na-eme ihe a ha mego gị ji nwayọ shift ọ bụrụ gị nọ nga ahụ na-ele ha nwere ike eme gị ụgba ha ya ba ị ga-ahụ gị ga-agakwa Move it. ọ dịkwa mma nye m ego ma ọ dịkwa mma nga ọtọ ọrị mpe ewu ọ dịkwa mma ike ada nne gị adịkwa mma ahụ itiri oji ị na-ejikwa ka ekwensu amadi ọhamapụ onye na-ega stop Hares onye mere ndị mbụ mere maka Hares mekwa ego Hares Papa le pego. Oh, just go live and le pego with me. gwa gwara nga agwa ọrụ polisi wote ka ọ na-arị gbaa ụlọ ego nọ ha n'akpa mgbe ka ịpụta n'ụzọ ị na-agada ma gaa nata ha gị cheke akwụkwọ 100 times obodo onye akwụkwọ ya dị correct gị sarịa ya isisa ha your book record adịghị correct ị ga-anatarịrị ego tupu gị na-ahapụ onye ahụ gị nwere otu m si gwa gị n'ọrụ a ego nọ ya ego nọ n'ọrụ na ụlọ sịmọwachi lele n'elu before the end of this year poverty isi nga anyị nọ gbafucha ụbịa ma laa see the first thing m ga-ebu ụzọ azụgodo ụgbọawụ m ga-azụrụ ntụ oyi totu moto ọrụ m ụmụ bọks wee jiri ndị a na-ebu ibu na-enwe Highlander jeep n'azụ ya m zụrụ ya ma ọkwanụ m zụọ ship ma ọ bụ ụzọ ọbụla m zụba na ọzọ m ga ndị apams kwụọ ha ụgwọ ọ ma esi m ga-anwụ nkwụ ụgwọ ke m tụkwa na ụmụazị ndị gị na ha kwadokwe ha maka esi esi ike gị onye ọbụla akwadocha ọnwa onye ọbụla awụsara bụkọsọ ọnwụ ụgwọ onye ọbụla ji eji gị na-arụkwa ọrụ ebe gị na-echetakwa that someday sometime ị ga-anwụ na-eyi ihe eyi ị ga-eyi agba ihe niile mana ọnwa adịghị eyiri ya agba ọkụ na otu ihe m na-ekwu poverty is gone on our lineage I digo povertyless Papa le kwuru okwu dị ha anyị ga-aga kpọrọ ambulance ele m. Agwa m gị sa nwụmara m ugbu. Papa apụgodi akọzi ile kwuru eziokwu mama. isi ya gwa nga agwa ahụ orthopedic hands ihe m gwụ orthopedic hands ya ihe ụlọ m chetara n'isi m mbupụta ya ote ya dị ka nga ehere agbara n'ọnụ nwori nnamachi eho ya ote ka nnala ya mụrụ anyị nwaja onye mefe ncham anyị nwụrụ ya nwụpụ ịkpa nwa ọdụ ya ga ebe ahụ gaza akwere mana biko egwekwala iwe ele ebe i siri nweta quotation m ikwu otoro ozugbo ị tapụrụ ime ya tụ m n'anya ya dị m so embarrass n'anya ele ebe i siri nweta ihe ego Papa akụbasị ụgwọ skele akwala m ahụ lefu ọ ga-egilicha achịbịa ya immediately drop your ote ya dị very very auto hand machi very very auto hand ọ tụrụ m n'anya mana ọ tụkpọdụ m anya I was so brief ya na ozugbo ikwuru ote m ghọchara ya mana biko ọfọ nta gị mebicha ihe niile ahụ anwakwala ya nwa isi ọdọ biko ihe mere taa anwakwala ya nwa isi ọdọ nnukwu ihe m kwuru Papa isi ma nwakwala gị na-eshi ọdọ kwana ele ihe dibịa nga na-akpọ m papa kpasị nga on the line of beauty nga ụlọ anyị nọ n'ọrụ ihe ọbụla gbasara papa it is over ihe m wụwa ọfisa ịwa ọfisa m nwa ọfisa alara na ya dị anyị paparawa mamarawa mana line of beauty onye ọbụla wogene
officers. Iwa woman wawu. You understand? So biko ya atapokwala ga atapo na esi odo nwakwala anwa. Pamo. Imege. Lekwe akwa maka ebo nka. Kwemiri ihe mbo. Ebo nka. Mburi ote demi ote ka m honye ke. Mbie ge ni si ada koyi. Okwe na hotetim nekwe. Adukwa ma arasha agba ball. Ball ma adukwa arasha aga goal. Jikwa ese. Papa, you kuna remregi. You can make me to put my wagoka. I think on the line of beauty. Munaga, Papa, on the line of duty. On the line of duty. Oh, what's him? Titi Kosria. Titi Kosria can come Titi Kosria Hancha with Titinti. Titin toss. Are we eating toss? Isn't it? Titinti, I will tell you. Papa, Not gonna line duty. Go. Position. Officer in charge. We. Good. Mwa won DPO. Good and go kwana RIP. So good wrong. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.